UGWUMBA. ekele m unu ndị Igbo ekele m unu anyị wa bụ Osinachi ogele ụbọ from Enugu State ọmụaka na-akpọ Izukonga number 1 na Lagos State Adamaka Izukonga ihe na-akpọ m Izukonga from ụwa niile wụ na ụmụaka na-akụ nkwa ihe ọbụla a na-akụ akụ ihe ọbụla a na-akụ akụ anyị na-akụ ya ihe ọbụla number 1 mba anyị wasi ofe otu wee kpọkọta Lagos State so ebe a mara ya ama na Lagos State ekpọkọta Lagos State amara ya ama na Lagos number 1 na Lagos yes Osinachi Ogene group
ọ na-adaba na anwụ ihe pụtara ya bụ anọ m chairman anyị wee kpọọ m n'igwe ya wụ chairman anyị wụ E&C logistik isi iwe odogwu na ogologo ka o si eje akwụkwọ o si wee mee anyị wee sị na anyị ga-erute n'ụbọchị nke taa ka anyị mee ndị mmadụ obi agwụrị maka na ihe kwuru ka a na-eme ọ na-adaba na onwe ya na-eme yes ihe mere bụ ka m gwa gị ezigbo ọnụ ya ọka na-akụ ogene ọka na-akpụ ogene akpụ obodo ọzọ na-akpọ ogene akpụ mana Enugu nwe ogene ofe otu ada maka Enugu steeti ihe gbasara egwu omenala chaghara Enugu ọ bụrụ na ịchọ egwu high life jee Anambra ịchọkwa n'Ubongo ịchọ Imo steeti ekere ọrụ eke yes ogwu ogene egwu ọbụla gbasara cultural music Enugu yes ha irute na agara ike ọkpadụ ọkụ anada mụ izikonga grupu m na ebe a ị na-afa 1 by 1 onye ọja nye m ọja ya from Enugu steeti IGBO Osinachi ogene group UGWUMBA afọ m wụ Izukonga Ogene eme ọgọ na Lagos steeti IGBO Osinachi ogene anyị from Enugu steeti 042 Adamaka chakwariwe anyị na-ekene onye ọbụla onye nke bịara maka isi iwe E&C logistik odogwu n'olu aka eji wee nọ na New Planet onwe ihe na-eme ọ ga-adị mma Igbo ekene m unu anyị na ebe a n'aha UGWUMBA TV